Reverend in Daily Joseph and then I dry. Ikuku. Where's Nachi? Where's Nachi? Ife? Beba. Butamu yanga. What's not yet no salary na do you now? I'm not sure you to my choose you yourself. Very good job. Zipper's over. Kalo obaya na bonzi be chuku uzoburu ya mumanya uraso kija biko ya mumanya no biko ya mumanya ndam na ndaga da manya dia aya unazana ya mo habra mbogo mita asai puro sai da be na be sim no fandam abonzi be chuku uzoburu ya ne ko mje na chenje no le nje na fanda na kwa ngeni ya na zo na ne you probably a problem and the other one of fun. Then I said, no, cabin, Bridibia. But you need one look at it, the good go cook any friend you go. I go be I go about any Yaka, and Kabunga. At 2022, Yabraya Homer, and I beg go on actually here. Up of it here. The kid I may see him. I am quacker. And I am a cordinal. No, we never check. I have Jesus. I marry you. I may a crow near Fenno. I will be able to go. When I'm up and I'm not easy with. Or boy, is a walk. Oh, yeah. Take him. But I'm called. I wouldn't say I'll get a jinket on. I can't wait to go to by your own. They have good is into kind of. What's the more word? I'm the kind of poor queer. What's the guy you walk? Camry and a butcher was there. Why to work on here? Under a kind of pussy. Oh, yeah, I was a digital that I was on the video. Can you poor queer? I can't come back digital. I can't go to see. Do not say that Keriana, into a goodie, into busy, into the bar. Okay, no, I won't go up. Oga ka president teacher na osa ye kuna joku na mde ya di kam ya ye kuoku abie na to chiri azu ihe je no chie user n'uzo ego a na dozi andudo na bodigbo ko ya bia okuchiri azu ihe nke adịkwa bụ ọgwụ ka emere ya na ya ka ye kuoku ya ka ọchụ aja ka ọ nọgara ya n'ụzọ ka onwe otra ka oku chukwu a otra ka mbu bude na bia no no nwapem ai mba kwanya na be ma na hulu no dia woni ye nwoti ahi na cha na nwoti ye na cha was na ndo gode onyo kadam was na ndo gode ina bakwa ego ego na boje ba sabata cha ga coach lazo batacha kwa coach lazo
and Nigeria and Nigeria and the last master. But the book was here, so and I am bomb. Agaba-idu. Kodija. Agaba-idu, Makono Garagood. I'm waiting away. But now you have no them. Martin boy, and he had now someone, he had not someone you. He had not someone spiritual. Actually, made a yoma. Actually, I don't want you. I'm on that one. About the cigarette, me, I think I'm no one. He want to put a patapa. He patapa. One guy, boy, Beness, Macaw, Python, Kagina, and Macaw. Only the wine, which I want you too jealous. I'm going to get a wine to a. I'll go. So, you can't go to 1 point. What the good number one? I never a bravo no. Short woman and get a wine. I am a Kiane too. as a national number as a national Dibia. 1 month to good. So, but I could now 1 month to her. Mwigumana engwana mingo tumosa no sinina because this boss kokunye make it no high spirit can you on a problem nyabo One I'm on that one but God I confirm with the marketer ikotanka ka ene move I confirm come say Kiane too mo am go that one abun se no ni anu enu yo ko so na 1 month na osingu mbangi bodo so kuna otu aya kwa ya Makaya Debbie, Ibiaka. Now, 1 month, there's nothing like a woman. Then, again, no butter, King of his in a chop, Kahutu. Nanda to the body, Bundam Nanda, Senator Mother and I don't grow her. Here they put down an aqua. Berto Griani Pupia, Bulu Nabo. But one other way and up what in Eluba. Anyway. You other good? It was one boy, but I'm going to be one name. I think either 2-3 days ago. Boy, one do to video for you. Udoka, thank you so much. Eh? Money. So if you am never, so I have got an anchor. So I just eat you. Yes, you has. But was there me here, Mananka? Was there because to grab a walker? You are a bramble. Ogba-afa. Yeah, maybe a good. Called double because we are not touching as of now. Osli, you will go up. Here, we go up. We just don't want to go. Well, but I said, I was at that over. No, this isn't a half. Near was a throw out of my life, which is a 1 month. What to go there to her? I will enter. Guys, whatever I do. Don't go good. Bara bura kogari wapata jana mtu akulisi ade ya je da bago no guta ya free ade no gratu ba ndi jita tro ba mndam na ndege agbazi ahia ulezo akanyezi ha ifuzi ya na chono hanabo ngwa kwatara nka ipu makono ri ipu wese mu gbazi ego ni ejozi go nupu ego kibia Ye just go egu ki bi egu ocha go ko ocha we go ko oko anko they are the colored egu ocha no ko ocha ayi di aje na mali okacho nke funa na me ayi we aje na mali ago ja lu simri ga but that's your spirit se ni petra na iya bosata nwanya and a property it is over. And those as of now, Nina was a trana and mind. Once by one has to go by the side. But I want to go to grantee, Kenya. No, I kid you will no cooker. No, you know, my answer is that we're just a cake bazia. Nipatago, Manamu, Abuchuza over. Now, why you have na gana magari ya? Spirit getting the buyer. Time behind is the money. I don't know him. I can go. You should go. Don't do it.
na ego na na-abịa ọnụ agbụja okwu ego agharị asị a na ego aka ịchọrọ ego a na-abụ ọjịcha pụta stọpụ ọ bụ onye nye gị ego zakata anakọta ya afọ nwe ka ọ maa apịa ka o kulite ka anyị si na mmiri kulite ya ka ọ pụta ka ọ gbọọ ya yoo iwetara onye achọrọ m nke ya baa na inyezie ya egwu egwurezi oke ọkpa ya nyezie ya wee werezi oke ọkpa nyezie mbụ na egede bụ agụgụ na ike nga ka o kulite maka agụgụ ahụ chọba nwaanyị the same time bụ gbakwasị ya ihe ọma gbasatara nwa ọsịa na ọsịa ya dị by the side yes ama nọ ego bịara the next thing bụ nwaanyị mana ọ na-abụcha etu o dipendere ike nga onye so ewezie oke nyezie ndị mmadụ ndị gị ka nwe ike nyezie aka ụmụ ya enyesizi mmụọ bifọ dị ka asị na ọ ga-aga ka nche niile rice ya ụzọ mepere nke ifu ego niile ọdụkọ ya na-apị ihe ọpịpị ya weta the money atụrụba ọ na-aba nwaanyị abalị ahịa na ama ịmụcha ya ka ifu ifori ya udogharị ka ụmụnna ji gboo ezigbo ọsọ ofu ogbute ya bụ aji ya chọrọ nga ka nso ihe a na-enweta gị nsogbu ka o die ka onye na-egefe ka chukwu zagoku anyị nwe ọbụla zagoku ka ịgbata ihe eri iji tọgharị egbuchara ha aja na ọba ya bụ aji ya chụ ndị arụchi ọgbọ njem asị arụchi ọgbọ n'ike n'ọkụ iwe nye arụsị mmiri ga aha sịgị na ya chara anya ya oho dị na-agbagbacha gị ije na-ekwu ọzọ ọzọ wesịrị oke ka ya dobazie nke ama ma ọ bụ ndị ya eweta ihe ya na-ekwu ka ọ bụ ya eweta imecha ha osofu ana agwụ isi beko ya ji inye ihe a gba m ngọ ya weje ya ka ọ bụrụ ekwuru ka emere ofu onye masị arụgharịsịzi n'ahụ a ofu odi ya n'ogbe odi ya ka ọ na-ekwedi ekwedi o nwere ego a eji ebie ebie akwụ odi ka ihe niile ekpuchi ekpuchi ka ekpughepịa 2022 ka o bidebe ife aka ogere ma mkpa o kwuru ogwu o kwechiri ogwu ikpechiri ogwu n'ihe mere nke a mere nke ọzọ mana ha nchara ebe n'ihe a na-esere okwu matakwa ọnụmọchi mgbe ka o ejizi iji go mkpike ibi ya na oke ọkpa ọcha mgbe ka o egbu ya ka ọbụla ekwuru ka emere onye ugwu ọbara ya na ama na ndị nchara ka o egbu ya n'ogbu ọbara bụ sụbụrụ uru ọbara mgbe ka ọ ya eweje ya iji tete ma ụzọ gị na bụ isi ka isi asa ya na mmiri iji taa ọbara na-abụ agwụ isi na-akwụgharị ya agwụgwọ ndị mmiri a na ihe niile ha jidogide agwụ isi a ọkwụrụ ejere na ọkwụrụ jere na ya nwụcha ndidi na ndị ahụ ndị ụka so that ọ bụla dizbo ohi itie gota na ọnọzie na bịa ọtaba agwụ isi a n'akụkụ ka ọ ya enweghị onye nye nso o wetara oyi ọ ekwu ma ọ dị ịchụ aja ka o nwee ogbu ofu ka ihe niile anọ nwayọọ ogologo ka a sabiri aka n'ụzọ ogere na-abụ ka echiche pụta ịdị na-atụ ya n'obi ka o nwee ogere n'ofu the same time kwa ka ọ ya kpọkwa agụ ya gbakwuo okwu na ihe eji ihe niile abụ na-amụrụ ya n'ụka ana ha si na famili dị etu a mana ihe dị etu a mepere anya ka e nwuo nke ya ka emebe ihe niile a ka ọ bụrụ nke ka a na-eme mgbe ọ ya chụ aja ka ya na-ekwu ya ijite ọbụla agwụsị oji ya na-abata na ọsị ya na-ekweta na ọ bụ n'oyibo bụ ihe niile a mana o kwetara nke obodo na o kwetara nke nwaanyị ahụ ihe a na-ekpeta na obodo na-adochiri ya azụ ahụ na ụgbọ mbọ gbachaa anya afọ ifere ya ka obi ebie ojebe nụrụ asịsị akwa oturu ofu nụrụ asịsị akwa onwe ijite ọha nụrụ asịsị akwa ka ihe enyewere aka gị gbam iji go ego a bụzi awa naira kịta ijee n'ahịa ifụdị ha isi ndị ọbaji ebiri ego ebiri na nke ahụ gwara bụ ihe ya emere ọzọkwa gị kama kan ekwe ego niile na-apụta nye gị ego maka gote kambia iji go the highest in pay the reality I will tell you the truth is the bigger one oko bakita na area 5,000 ina wata oko bana ba abuna 10,000 bobo na 70 then oko banko zi enyizi agụwa iji okwu maka agụnsi amụ maka ụmụ ihe niile na-esogharị mana ihe bụ na ya afọ ga-abụ ụlọ ndị ụka ya pụta gbum na ị na-aghọta inwetazie ego edoro azụ ya na igbuo ya fensị ezigbo doya get den bezie n'isi aja ha
rụkọ ya nwebere ụnụ wee setịsị ụmụ ihe a na ablọks ịnọzie na be gị na-enye ya kọmandị ego a na-abịrị onwe yo mana mgbe ahụ gbadara mmiri ka anyị ekwu okwu nwaanyị a isetịgodị woman aside setịgodo nwaanyị aside na nwaanyị bụ obstacle. Now igozie nzukọ edo go ọjị na mmanya go candles anyị jebe n'ụlọ asịsị agbaja kwụọ akịta ọba 7 days eji ije n'ihe akịta Enugu ọbịa gosighị izi n'ọya ọgbọrọ gị ya then ọ gboziere ya enene onwe gị mara ihe ị ga-eme ka ị nweta be ya na wesịtịsị ụmụ ya maka ọ bụ na na-edobara izus ahụ dị mmadụ na-abatabazi itu si chọọ ama m nwata nwaanyị mana nwaanyị kpọrọ abịa nga mana anyị nwa abụkwa m onye obodo ahụ esi bụ onye nwa agụsị ọnụ abụkwa m onye ụmụ mmanya abụ nwa eze onwe mmanya na-akpa eze onwe eze ọnwa adị ya nwaanyị mụ nwa nwanne m tropikol agwa tọrọ ndị niile anyị ị na-aghọta so hence ọ bụ nwa agụsị ọnụ gwa disenten dị mụ na na-abịa ị na-eweta my own ebe a mụ ewurezi isi na-abụ mgbọgwụ ọ na-abịazi anyị kụgide ya odisi ya agwọ asị na-eruo na nke arụọ nke arụọ nke na-emesi edesi mma enwere ike na-esi anyị ewekwu okwu nwaanyị ọ bụ ma disi ya nne mama mmekọta na-ekwu ya ọnwa nnegodo ya nwaanyị abụcha ya bụ ịnụ ụmụ ọsọ ije obodo ebeje n'onye ọcha nwee nke money can go anywhere iji inwe ego na ebe na university select ya nwa ọbụla ka nazi mma ụmụ ndị a bụ onye bụ ọzọ ahụ igbo akpụje nwoke che n'ugwu abụzikwa isi mgbe nwata nwoke a jee tụọ aja akịta ka ihe na-ekwu bịa ka ekwụsị kparị ọgwụ m obodo igbo n'ịka ya edekọ obodo igbo obodo igbo bụ nke n'oge iji aka gị ofe onweghị ugbu a na ọba mmadụ ya ndị uru ọ bụ taa bụ uri ka ya na-agba gị ya ka akwụkwọ ndị akwụkwọ ndị agama nga aka ọbara nkwụcha mmiri ọda ya ejere mmiri mmebi ite n'ikwuze ọdụm ogologo ya ntụ ekwucha ya gbuo ya gbuzuo ya ndị mmeni gbu asa ọsibiri akwatara ka ya chụọ aja ọsibiri nkwọ afa ga-ezuo na nwekwa no much problem ị na-atara ya kwa ị na-azị ọmụmụ ama gị jọ fún that is that my brother ngwa ihe shekiziri iri na ya pụta n'ego n'ezie gị waka ndị na ampụtakwa na sheki ya pụta n'ego ị na-eje ahịa ama m ụnọfụ ka o si adị ma gwa m nọ na-emebe njere mbụzọ sheki mara ka onye ha si eme nwere ihe na-abụ gwara m gaa nwa m ka o si adị afọ gom ife nchọ efu mma m ya na-ekwu ihe okwu nwaanyị ekwuru ngwa na ọbụ njakịrị ụmụ m dawa ụmụ m dawa ma etibe na Facebook mgbe ndị mme dawa na etibe na Facebook ebe na abụrịtọ njere Zabariko na this guy so ọbụrụ ya nwụrụ fugo ya so nwa ndị na-eme afọ mmadụ 10 mma gbafa ha ebe a mma m ya na-eme n'afa a confirm go m ihe ya nche confirm ọ gaji ka na-ekwu ka jọfọ nke mbụ na mbụ na Nkeja n'ọkọ dị mma ka a na-eme nwụrụ furu ya so na this man abụrụgo ọga ndị ọga for na mma kwa ọga ndị ọga next nye nwụrụ ọga ndị ọga so for na anya afafa m for na ọga ndị ọga anọ m na-azị ka nọ anọ m na-azị ya azị abịa azị anọ m na-azị mma m ya na-eme a confirm go m ya shi confirm na kwoni ya mkuna like ndiri ya nwere ego so bure check kwa sacha me igbazuka fanjika rinne che sheki so ka fa ndo yin wuke ambeka